Ndị be anyị nwere akọ m ga-akọrọ unu. O luru ofu oge afọ wee luo nkịta nyala akpa nsị agwụ n'ọfịa. Ọkwa akụkọ ifo ka m chọọ ịkọ obere akụkọ ifo. O luru ofu oge afọ anyị wee jebe n'obodo a na-akpọ obodo Idu. Mgbe anyị lu anyị fụ nkịta na mbe bụ ezigbo oyi. Nkịta na mbe onwe ife a na-eme ebe ụmụ anụmanụ nwee ịgba mgba ewee kwuo na eje ebe afọ onye merie mgba imerie mgba iwere anụ enye gị anụ iti na akpa iwelie mgba iwere anụ. Nkịta mbe wee tuo ọnụ si nkịta na ava ga-eje na ọ ga-afụ na anyanwa bụ mbe ga-emerikarị ya nwetakarịa ya anụ. Nkịta si ya onye bụ ka ịbụ pa wee jebedụkwa eluo na-agba mgba pịa nkịta ebulu anụ akpịa pịa ngwo a na-anwụchalụ mbe na-eti n'anị na-anwụchalụ mbe na-eti n'anị. Mbe nwetara anụ so anụ na-abụọ ka mbe meri nweta tii na akpa. O wee bụrụ ya pịa na-amechie akpa nkịta ju ya na mbe wee naba wee na-akpa nkata ebe a na-ewute mbe onye awụwa ọ na-ewute ewee gagide n'ije ọsị nkịta ọ na-eche ka ọ ga-esi n'alụkwanụ nkịta oyi anụ ọbata. O wee sị nkịta na ife mee ya bụ agagide n'ụzọ ka awụba arụ na onye akwọsịa ibie mmiri onye akwọ ibie awụ esi etu awụwa nkịta agwatara ọnụ na nwa awụwa dị ya. Nkịta si ya mbe na nsogbu adịrị ya. Ewee gabakwanụ tutu mgbe a o nwego mgbe mbe si nkịta tupu mgbe a rapụ ka m si eme ya etu a mbe si nkịta were anụ m nke m welu jide welu ebe ọ dị ebe a tii ya na nke iweli ya nsogbu adịrị achọrọzi mbe nalị ya nkịta nalụ mbe mana ọgọ na-aga nkịta ejide ya nọkọta mbe sịkwa ya nkịta nye m ntị anụ m. Nkịta ewelụkwa ntị anụ mbe nye ọ sịkwa mba jide na ọ nwere ife o mee. Nkịta ejidekwa kpee ya nọkọtakwasị ya eweluzie na mmiri ya mbe wee tụta atụmatụ wee sị nkịta na ife mee ya bụ na anya bụ nkịta ya ebukwa n'ụzọ jee wụọ arụ a ka ọ kwọọ ya mmiri maka nkịta akpụnya bụ ntị anụ n'ọnụ. Mbe na-asị ya taa nyoo ma nkịta amago na onye bụ anụ mbe ga-asị ya nye m ntị anụ ọ chọrọ inye. Mbe wee tụmatụ atụ wee sị anya baa na mmiri na agha akwọ mmiri na anya bụ mbe ga-ebu ụzọ wee wụ ya bụ nkịta kwọọ ya. Ọ bụrụ na ọ kwọsịa ya ka anya bụ mbe ka nkịta rịba wụọ arụ ka anya bụ mbe kwọọ ya. Mbe wee rịbakwanụ nkịta na-awọtara n'ọnwa awụwọ dị wee kwọba mbe kwọọ ya wụọ ya ezigbo arụ. Mbe wụsịa mapụta si ya nkịta olugo n'oge nke ya. Nkịta wee kpụrụkwa nya bụ anụ n'ọnụ baa. Mbe wee kwọba ya mmiri na-akwụ ya mmiri n'ọnụ ma na ntị m ivene ka o wee nwere ife mee ife a ndị oyibo na-akpọ choku. Ebe nkịta na-agbazi onwe igbo bụ ka ọ ghara ichoku ya onye bụ ntị anụ onye ozie ya. Mbe si ya na-awụsigo nya pụta ọkwasịa gbuo ya nkịta na-akpa nkata agagidezie n'ije gaa obele. Nkịta wee sịkwa mbe wee sịkwa nkịta nye m ntị anụ m. Nkịta emezie ka o nyekwa ntị anụ ọfụ ọzọ ya bụ ntị anụ o wee bụrụ na onyogwie. Mbe wee tibe mkposi ya nkịta ndị anụ na weta anụ niile dị etu o wee bụrụ ntị anụ ya ka ọ nalụ tibe mkpu. Nkịta wee sị ya ọkwọ gị si mụta na-ata iwe bịakwasị na mụ nalụ ntị anụ. Mbe sị ya na ọ bụrụ ife ọ na-ekwu na ọ welụ ntị anụ ya na ife mee na oyi ebunye ya anụ niile. Nkịta sị ya na ọ dị ọkwanụ mma ọkpọ ndị mmadụ ma ụmụ anụ ndị ọzọ agbakọba onye ọbụla nwa nkịta ikpe sị ya ka o si nalụ mbe ofu ntị anụ anya bụ nkịta nwee ikpe anụ o wee nalụ mbe wee welụ anụ nkịta wee kekarịa ife kpa ọkala bunye mbe wee sị ya na ọmalụgo ifugo ya wee bụrụ enyi mere enyi na-abụ je eme ife nkịta nwe o wee kaba arụ chọọ ịnarị ya. Ọ bụrụ ya ka ebe ịmụta n'akụkọ ifo a
one to come in. We're not sure what platform it's going to come in on. We're sat here for another hour. I'll let you know what's on. Nkịta wele ya bunye wee naba na mwute mba chọrọ dị ma ọbụla ya ka efe mụta na ụka ka m na-ajụ sị ife mgbe ife a mesị anyị nọkwanụ na-ene maka na n'obodo a na-akpọ Idu na-enezi anya ya asịzi mbe ọkwọ na ọyi nwoke ime mbe ekwere sị nkịta ngwa rapịa naba mgbe ọzọ ịmụtagokwa n'ife anyị wee kwakọlụ bakwazie moto anyị ji nabakwa si na Idu naba felu ụmụ anụmanụ aka ọkwọ na ya pịam wom ka ife mụta pịam wom daalụ